Afa na-agbara nwa agụ na nwa mgbada. Nwa agụ ji ntị anụ mana mgbada ji anya afụ ife onye karị gị ifu nsogbu ikwesịrị ịma na ihe a bụ nsogbu gbaba ọsọ n'oge izewe onwe gị n'oge ọ na mgbada sị na otu ọhụrụ na agụ na-eji ntị anụ ka ya were ya ntị wee nụdụ ya o kwesịrị iwere ntị na ahụkwala anya gị n'afụ onwe ha ahụ ịfụ ịma na ya emegharị ahụ onwe ha ịfụ ife afụla ya na ha anọ na ntị abụghị ofu nke na-anụ maka akpị na-anụ maka akpị mana mgbe ị ga-afụ akpị ka ọ nọ n'elu akwa gị ifo na-abịa anyị na-anụ maka ya na ka efu iji anya wee fụrụ enu akwa ebe ị na-anahụ na-anaba abụghị ofu ya bụ na onwe ha na-egosi mmadụ egosi nwe ihe mmadụ na-eji anya afụ mmadụ ife kwesịrị ime nwa mgbada a na-agbara gị na agụ afa eche ka onye na-agba afa sị mgbada na-agụghị erikwa ya ọma nkwue okwu esere ya na agụ asị agbakara m afa agụ kwezikwa ntị gị na anụrụ mgbada wezikwa anya gị na-afụ ọ gwachago ihe ọ ya agwa gị onwe ife ya a na-ekwu n'iru ọra iburu n'uche na onye a na-agwa ga-aghọta ọ bụrụ na onye ilo nọ nso iwe na-achọ ịgwa onye ị na-agwa na onye abụkwa ezigbo mmadụ ịma nsị onye na-akụ na onye akwụkwọ onye ori oke gbana izu ọkwa nweghị ikwue ya ịma na ịmaghị okwu ikwue ya ịma na-achọ nsogbu nke aka gị naanị ya sị na chiejikwa na onye ọbụla nzọ akwa isi onwe na manakwa anụ ụbọchị adịrọ mma ikwụsịgo onye nwa ya sị nna achọ mụrụ ka anyị nakọta ọnụ biko na anyị na-ana okwu ebe nna ịsọrọ ime ụnụ na-ahụ na ka nsogbu ka anyị si ofu ụzọ nwere ọnwụ na-echezi ka agwagodo gị agwa kpọrọ ya afọ na onye anụba akwụkwọ ajọ mmadụ n'ọya na ị na-eche onye agwa nwaonye ya agwaghị ya ndị Igbo sị onye esere n'iku ọ ghọtaghọ ọ na-echezi ka abụ ọrịa ntọ onwe ihe ndị eji anya ekwu nwee ihe ndị eji ọkpa ekwu megharị ụkwụ ọ bụdo ka ga-asị na ị na-enwe nwa ya aha anya na onye a na-ene ajikwu maka ya ga-ama iwere ụkwụ megharịa akara ya baa n'ime ma ọ bụ tabie ya anya ma ọ bụ onwe mgbe efe okwu a na-adị nwee mgbe efe ide ihe n'akwụkwọ a na-adị ewere ụzọ ọzọ esi ekwu okwu wee kwuo ya ọ bụrụ sọsọ ịnụ onu mmadụ bụ ụzọ esi ekwu okwu eji anya ekwu okwu eji aka ekwu okwu eji ọkpa ekwu okwu ejikwa arụ ndị ọzọ ekwu okwu na ọ dị na mkpa ka onye agwa wee nwoke ịghọta afọ a na-agbalụ nwa mgbada na nwa agụ ji ntị anụ mana nwa mgbada kwesịrị iji anya ya wee na-afụ uche dị ọfụma ebe a ka na-agba afọ ahụ mgbada a na-anụ m ka na nna m ya oje ka agụje ka ọsị nna bịa na agbachana m nke gị bịa na nke gị ka fụọ n'ọfụ nwa obele ka mgbada wee jemie